Ndị be anyị, ụmụ ọma, ana m ekene. Ama m na unu dị mma na mpaghara ọbụla onye nọ wee na-ekili m. Ọ mụ bụ Nwaada Eberechukwu nke ịma na Mimi Unique Hairstyles. Ụmụ ọma nji eje mba, ụmụada, ụmụ ikorobịa, ndị nne na nna anyị, ana m ekene unu. Unu abọọla chi ite nle imela gị. Ama m na ịdị mma. Ị na-anya n'ife ndị oyibo na-akpọ thumbnail, ị ga-afụ na o nwere ife dị iche dị n'ụbọchị nke taa n'isi nke tata. Ị nekwazie m onwe m anya, ị ga-achọpụta ka na enwere ife dị iche n'ebe m nọ n'ụbọchị taa. Na mpaghara nke Afrịka, o nwere anya anyị na-ene nwaanyị kpụrụ isi, mana abịa na mpaghara nke ndị site na ndị side nke anyị nọ n'ime bụ Europe, ka ha si kpọọ ya n'oyibo, enwere ka esi afụtakwa nwaanyị kpụrụ isi. Mana gịnị mere ife m ji kpụọ isi? Enwere ife ga-eme nwaanyị ọ kpụọ isi ya. Ama na isi ọkpụkpụ dị mma, mana ụfọdụ si na ọ dịrọ mma. Aga m arapụ gị ka ịgwa m ihe iche banyere isi a m kpụrụ. Mana mara amara na tupu nwaanyị akpụọ isi, nke mbụ bụ na ihe na-eme ụmụ nwaanyị ụfọdụ ha kpụọ isi ha abụọ, ihe ndị oyibo na-akpọ stress, oke stress, ọkachasị ọ bụ na onye a na-enwe ife ndị oyibo na-akpọ migraine, oke isi ọwụwa, isi ọwụwa nke a pụrụ iche, nke na-awa n'ime isi, ọbịa gị n'anya, ịma nnenwu anya n'ọkụ. Sọọsọ ebe ga-adị gị mma bụ ebe ọchịchịrị gbachiri bụ ebe ga-adị gị mma. Nwaanyị na-enwe ụdị isi ọwụwa na-ebuwe isi akpụrụ akpụ. Ọtụtụ na-ebu isi akpụrụ akpụ site na ka m si wee nyochaa n'akwụkwọ m nyochara, ọtụtụ na-ebu isi akpụrụ akpụ. Mana nke m tụnekene chekene, ọ gịnị ga-eme nwaanyị a ọ kpụọ isi ya? Ọtụtụ ihe dị iche iche, dịka m si wee gwa unu, nke m onwe m na-ama achọkwanụ ka m sị gị lee ihe mere m ji kpụọ isi m n'otu awa, mana aga m agwa gị ma emechaa. So tụneke n'isi a m kpụrụ, gwakene m ka ọ dị. Ọ dịkwa m mma? Mụ onwe m kpụrụ ya mma, nsịkwalụ gị asị ọ dịkwa m mma o. Nenekene ya, ifukwa ka m si na-akpụ dete nọ na-aga serere werere ọnyawa. Nwaanyị bụ nso mma nọ a na-enyokwa n'ihe enyo. Ee, ada ka m bụ. Ọ gịnị dị ya kpọtụba? Enwere ife dị na ya. Ọ ga-eme ikuku abaa gị isi, gwa onwe gị eziokwu. Ọ ga-eme mgbe ọbụla ị gaa ịsa ara, ị na-awụ mmiri n'isi gị dododododododo. Ọ ga-eme isi ga na-eju oyi. Ijechasịa n'anyanwụ bata, ịbịa wụọ mmiri n'isi gị. Ọ bụrụkwa na nsị ị ga-eme ya, gekwa m ntị ọfụma. Ị ga-eme ya ma ọ bụrụ na o nwere ife melụ ị ga-eji mee ya. Mana ọ bụrụ na enwero, nne, biko rapụkwa isi gị, rapụkwa ya ka ọ dị ka ọ dị. Ọ bụkwanụ na isi na ị chọrọ ime ya n'ịfụrụ ya n'anya, otu m si nọgidesi oke na mfụrụ ya n'anya. Mana tupu m eme ya, ya bụrụ na ị bụ nwaanyị nọ na di, biko gwakwa di gị. Anọgidekwana si n'ihi na-eji ikpu isi mana ịma agwa di gị, ọ dịrọ mma. Ka anyị gwa onwe anyị eziokwu. Mana ọ bụrụ na ọ bụrụ na ị nọ na di, na o nwere onye na-achọ ịnụ gị anụ, mee ka ọ malụ na ị chọrọ ikpu isi. Mee ka ọ ghọta ihe mere ihe iji chọọ ikpu isi ya. Mee ka ọ ghọta na ọ gaghị adịgidekwenu n'ọnwa mgbe nta. Ọ bụrụkwanụ na ị chọọ ka ọ dịgide, udo dị, onwere ife ome. Ihe dị na ya bụ neta onwe gị anya ka isi chọọ. Ọ bụrụzie na enwere onye gị na ya nọ n'ọsọ gị, ị nwekwaziala ike gaa n'iru kpụọ nya bụ isi otu isi wee chọọ. Eo, ọ gịnị dị? Elechagbuo m onwe m na ife m wepụtalụ na nya bụ isi. Ọ gwụchana dịka m si wee gwa gị. Walụkene aka gị tụne, ọ gịnị ga-eme nwaanyị a, nwa agbọghọ anọ? Ọ gịnị ga-eme nwaanyị a ọ kpụọ isi ya? Walụkene aka gị gwa m n'ebe ndị oyibo na-akpọ comment section. Nekwazị isi m, kee ka m dị. Ngwanụ, solunu m nene nụnụ ka m kpụchaziala isi. Nekwa ya, otu a ka m dị. M bịanụ bịa metụ obere ihe ndị oyibo na-akpọ makeup ka anyị malụkene ka ọ ga-adị. Ngwa, solu m tụnekwa nke a. Nke a bụ iji gosi gị ka m dị ka m mechasịalụ nya bụ isi. Eo, ọ gịnị dị, nwa ọma? Ee, ọ ka m gwa gị na isi akpụrụ akpụ dịkwa mma, na ọ bụrụ na e nwere ihe ọzọ o nwee ka o si dịrị nwunye gị. Ụmụ nwoke anyị, unu arapụ ụmụ nwaanyị unu ka ha nyere onwe ha aka. Ọ bụrụkwanụ na enwerọ, eo, hapụ ya. Ọ ga-adịkwanụ n'ife onyonyo m ọzọ. Ka emesịanụ.